Isudom malite n'ọgwụgwụ onye ebere amara gị bara ụba n'ebe anyị nọ were aka gị bịa unu emenụ onye kere ụwa eze nke igwe mmalite n'ọgwụgwụ onye ebere amara gị bara ụba n'ebe anyị nọ nna m were aka gị bịa unu emenue chai onye nwe mle Chineke na nke igwe bịa bụ na-emenụ a ga-agbara Jizọs egwu ahụ ebe ọ bụ na ị nọ na-esonye na anyị ga-agbara Jizọs egwu a ngwa guzoro n'ukwu gị gbara egwu onye ebere onye isudo aka na-agwọ ọrịa onye isudo ịbụkwa n'ụzọ ụkpụrụ m ịmara ihe gabụ n'ụwa were aka gị gosi ụwa ijiri bụrụ chi Chukwu onye ebere